ọkwa na abụ ihe mewe nwata ọkpọwa ndị mụrụ ya ọ bụrụkwa na o kweghị ndị mụrụ ya omume ha kpọwa ndị mmụọ si ndị mmụọ kpọbara ha Chukwu bịa ka anyị mara ihe na-eme nwa m Chukwu bịa na nke na-eme kịta ekweghịzi anyị nghọta. The evil in the land is deep, deeper than the eyes can see. But I ask, is life no longer sacred? Is the mother hen no longer able to protect her chicks from the kites? The chief priests and the elders, now in conspiracies against the land they were asked to nurture. Kedu ka mmiri si weba n'opi gboguro? Ọ na-abụ atụ elu nkirika nkata, onye tara ahụ amara onwe ya. Ndị a na-agwa amara onwe ha, jiri ire gị gụọ eze gị ọnụ. Maka na ụsụ na-agba afọ, ọ na-epu imi. Jiri ire gị gụọ eze gị ọnụ. O teela ite ji emesi ewu ike. Kịta, oge erugo mgbe ewu ga-etiwasị ite niile.